Igbo bụ Igbo ekene m ọnụ. Asị m nke onye chiri ya zere. Ma nze zere ibi ya. N'ụbọchị taata bụ ahịa Orie. Ka m nwa bụ Okorie na-ekene ọnụ. Wee na-asị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Nke onye na-eme dị mma ya na-agaziri ya. Mana onye na-eme nke dị njọ ya si na ya pụta. Maka na ome mma na-eme onwe ya, ome njọ na-eme onwe ya. Onye ọ na-afọ bụ Chinonso Ezemmụọ, ezi nwa a na-edo bụ aka ji ọfọ owuwu ududo na Oraifite. Ana m ekene ọnụ. We are gradually coming back. O nwere ozi nji wee bịa taata, mana tupu anyị aga na ya bụ ozi, ka m chetakwala anyị na obi anyị ebe a awụ m dibịa, awụkwazị m isi mmụọ aka ji ọfọ. Na obi anyị ebe a, obi mmụọ, ọwụ obi ebe iji ịchụ àjà dịka ọ dị n'ọdịnala omenala Igbo wee marụ. Ọwụ obi ekpele, ebe mmụọ na-enyere mmadụ aka n'ife ọ na-eme ka o wee nwee ike na-agaziri ya. Enwegalụ ụfọdụ ife anyị na-eme n'obi anyị a, nke anyị na-enyekwa ndị mmadụ ohere ịdị na-esonyere anyị wee nwee ike na-erite elele. O nwere ihe anyị kpọrọ monthly rituals, bụ aja anyị na-achụba n'obi anyị ebe a kwada and from time to time throughout the month. Anyị na-asị onye ọbụla chọrọ ịdị na-esonye na-erite elele na ya, ohere dịrị gị. O nwekwaziere nke anyị na-akpọ saraka ndị mmiri. Anyị na-emewe ya kwa nkwọ ọbụla, ahịa nkwọ niile. Nwanne echi bụ nkwọ. Nwanne echi ahụ bụ nkwọ. Anyị ga-emekwa ya bụ saraka maka ndị chọrọ isonye. Ọ bụ aja anyị na-ehunyere ndị mmiri maka adịmmma ndị na-esonye na ya, maka na ihe niile a na-eme bụ ka ọ dị mma. Anyị na-agbakwazi afa, mana ịgba afa anyị na-agba n'obi anyị abụla ịbịala na ozugbo agbaalụ gị, maka na adị m enwekarị ohere maka ịgba afa. Ịgba afa m na-abụ once in a while, in fact once in blue moon. Then anyị na-arụkwa ọtụtụ ọrụ mmụọ ndị ọzọ. Then o nwekwaziri another aspect kwa, maka na o nwere ọtụtụ ndị ga-abịa. Number one, fa ejila ego ịgba afa ka ha wee mara ife bụ nsogbu, mara ife a ga-eme. Ịgwafa na ịgba afa bụ ego one dị otu a, nọ 1 naira, nọ 3 naira. Fasị gị na ha eji ọdụ 10 kobo. Onye na-ejiri 10 kobo ịkwụ ụgwọ afa, ọ na-agbazie afa wee gbazie gị weta 100,000 na 200,000 ka e wee rụọ ọrụ mmụọ iwepụtawuo. Ọtụtụ ndị nọ na that situation na ha nọ na nsogbu, mana enweghị ego a eji wee napụta onwe ha na ya bụ nsogbu. Maka na nke bụ eziokwu bụ na ego bụ nya bụ mma eji asụ ọhịa. Agbọ nya ọfịa kwụrụ n'ọtụtụ ndị mmadụ
anya bụ ọfịa ahụ kwụrụ n'ụbụ ego ka a ga-eji sụ ya. Ego bụ mma the machete eji asụchasị ya bụ ọfịa. Unfortunately, most people enweghị the money. Some people, let me not say most, some people don't have that money to even start off, to start off. Ịgwakwanụ ha oke ebe inweghọ n'ego mgba jee na-agọdosi ọfọ na-agọrụchi gị n'ihe ndị ọzọ. Ọ sị gị na ya emekọtago ihe ndị a kemgbe na ya ada afọ ife. Wetakwana ego ka a gbarụ ha afa ka a mara ihe mmụọ kwuru, ọnwụ na onwe mmụọ ya echukwa aza. Ọ sị na ya ejila ego. Ọ dịka ebere ihe emere onye abụla ịgbara ya afa for free. Ịgbara ya afa for free, you have increased the person's suffering. So what ihe anyị na-eme na obi m ebe a nụnwa bụ ọ dịrịgo otu a. Ọ dịrịgo otu a. Inene anya na-akpa gị. Ya bụrụ 100 naira don there. Ya bụrụ 200 naira that you can afford. Ya bụrụ 500 naira. Ya bụrụ 1000 naira. Ego n'ọbụla ị nwere ike ime afford, ma ya bụ na o nwere something from you ịtụnyere. Just icheki onwe gị. You send the alarm that 100 naira, more 200 naira, more 500, more 1000, more 5000. Just check your onwe gị. Ya ego a you send there. Ewe welu mmịa wee gbala ọjị wee gbalụ nkwụ. Mmemme jitọpụzi nke fọn ma ọ bụrụ na ego iwetara ezu ha. But at least let it be na ogbe na nwere ihe ịtụnyere. Ịghọta. Maka na ife mmụọ ka a na-eme. With that money, ewe m gaa n'iru ndị sị mụ mewe dibịa. Maka onwe ndị sị mụ mewe dibịa na-eme. Ọ mfa. Fa asịrị mụ mewe dibịa. Anọkọtara m bido ime dibịa. Mfa asị mụ mewe dibịa. Therefore, ọ dịkwa otu anụ a ejekwu mfa. Asị mfa ọ nọsị mụ mewe dibịa mgba osu. Nekwanụ ya na onye anụ abịakwa. Onye abịara. Onye dị otu a nekwa afọ ya na ọ bịara. Isi ike karịrị na ndụ ya. Dibịa ọnụ sị mụ na-eme bụ ka anyị wee nwee ike na-enyere ndị mmadụ aka gbọọ ọhịa mgban biko nne na onye a mara ife anyị emeri ya ka ọnọdụ ya dụtụ mma. Yọta ya na-ekwu ewe nwere ọjị na mmanya wee gwa ha okwu n'afa gị. Mgbacha mana yi ekpe ha nkwa. Ngwa bụ onye a na-agwa nyanya n'efu. Ị ga-egosinụ na abụrụkwa na agwacha ahụ edọrọ na ịma mbụ anụ emeela ọgụ obula ọgụ gbaba ọfịa. Ị ga-ekwe nkwa. Na-asịfa na ọ bụrụ na ihe ị na-ekwu, ọ bụrụ na ife na ọ gazielu gị na ị ga-eji ihe dị otu a wee bịa kenne. Ịghọta ihe na-ekwu. So nke a bụ another one kwa anyị na-eme n'obi anyị ebe a. Mgbacha afọ agwarụ mfe ọjọọ wụpụrụ fadị. Ịghọta maka na ọ na-awa akpọkuo dibịa. Dibịa akpọkubo ọlanya na ya yi. Mana o nwere ihe na-ada ekwube n'imerụgo dịka ife a. Ụfọdụ ndị ya eweta nye 100 naira ma 200 naira ego ọjị ka i wee jee fasendị ya tata ime ịgba mmụọ okwu tata echi nwanne echi fa chabaghị ọkụ. Ezi nwa ife nọ how far nwebọkwa ife mfụrụ. How far ego abịa bụ ọkwa nke nwe ibe mmanụ. I always tell you oke na ọrụ m ọ bụ ịgwa mmụọ okwu, nye mmụọ ife, gba ya okwu. Ihe ezumezu m ga-eme ọ na ha ya eje kpọtụrụ chi gị fa na chi gị wee collaborate ya wee mee gịnị wee mara ihe ahụ bụ nsogbu. Ihe ahụ bụ nsogbu wee bido taka ụbịa. Ọ mfọ anwụ mmụọ ka ọ dịzịrị. That is agbapụgoro mfa bọọlụ. Fama mazi otu fa ya esi wee gbawazie wee nyezie goal. I am not among. Do you understand? Oke na ọrụ m ọ bụ ịgbapụ nekwanụ bọọlụ mgba nọ n'afọ onye agbawa na ya. Mana ịgbawazi wee nye goolu
depends na chi gị and mfanwa. So ọ bụrụ ife ya bụ na ọ na na-enyere aka nọrọ ebe a bụ ibo m isi ọwụwa. Aka na-ekuni from stress buturu m just few days ago for the past 1 week now. So I don't need that kind. Enyemaka ka m na-achọ inyere gị. So abịa na-awa m isi just n'ọlụ na-agbazi mbọ n'onwe gị n'ihe ị na-eme. Ana m emekwara ya some business people come for this ihe a ngwara gị na for various purpose. O nwere ndị na-abịa fasị na ihe a na-edere protection n'iru afịfa. Ịghọta ịmara otu a mmadụ si ejekwuru mmụọ kụọ mmụọ mba gba mmụọ na ihe nchọrọ bụ biko just na-egboro m okwu na ụka n'iru ọrụ m ka iru ọrụ m na-agala onwe ya. Ịmakwa na mmadụ na-ejekwuru mmụọ kụọ mmụọ mba sụsụ ife ọ gwara mmụọ ka ọ na-emere ya ebe ịda achọrọ ya amoosu ọgwụ na-achọrọ m amoosu. That is just all I want from you. Ọ na-achụnye dị mmụọ aja every time, maybe every month. Egola anụ ụkwụ anọ je gbuoro dị mmụọ sụsụ ọdọ ife dị mmụọ na-arụrụ ya ebe ịchọrọ ya amoosu. Ịghọta ma ọ bụ je kụọ mmụọ mba na-enwekarị police case every time ya na ndị police na duto dịka afịa ya n'azụ business ya na-eme na-ejikarị na-adaba n'ọnwa ndị aka ndị uwe ojii ndị custom or whatever. Anyị achọghịzi such time. Biko gịwa bụ mmụọ ana m agbakwute gị tata ụdịka kesi ya biko achọghịzi m enye aka wee gbochie. Ị na-emelụ m every month ma na-emelụ gị nka ịkụ mmụọ mba. Ịghọta ihe na-ekwu. Mụnwa ahụ dibịa nwekwazi mmụọ ndị nkụrụ mba na-enyere m aka n'iru ọrụ mkpa. Aja na-achụ elu fa ọbụla. When you focus so much on money, mmụọ nye m ego, you forget that na enwelu some things. For example, somebody na-azụ ahịa wee bụrụ na every now and then ya na ndị police, ndị uwe ojii, ndị custom, ndị nka, ndị iwu obodo na-enwewe okwu a na-akụpụsị ya ego. O jee na case nke origodo 3.something million naira. Another case apụtakwa ojikwa dị orikwa 1 point. Case osikwa na nke a na-apụta another case apụtakwa ojikwa dị spend kwa 5 point. Ego ga-eji wee mee ife bara uru na spend kasịa na case. Wee jekwulu mmụọ na mmụọ achọghọzi m this particular thing. Mmụọ ya wee nwee ike wee gbochie that aspect so that ego anyị ga na-spend si na all those things iwe nwee ike were na-eme ihe bara uru. If you're not the more in a way, tinye ego aka wee na-akpatara ego by helping you to save. So I work some people that come for a protection or something, or maybe na ya afefa na azụ ada aga ma na ọ na-aga na ọka ma na ọka mago more ọkụ more energy. Ka mmụọ tinye aka send ala ego ọjị na mmanya ọ na-esi gị n'obi pụta agbara obi na-aga okwu n'isi gị famerụ gị nke ịyọrọ ha ịbịa kenefa. Ịghọta these and many other things, the services we render here in our Obi Manamu Kenalon. Straight to the point now on the topic I will be today. Some couple of days ago, some persons were chatting me inbox, asking me questions. Emechan chọpụta na ọ dịka o nwere ọyị nwoke edibia, a popular dibia on social media nyere talk last Sunday, yeah, a week today, you know, and part of ihe okwulu about Chukwu. Because we got to that video where for about the questions people na ajomusia maneti from and say okay or ihe man. So people have been coming up with that question. Ezingma n'okwu gị na-ada ekwube na ofe na-agọ n'ihe ndị ọzọ anyị ada afụ gị ka ị na-ekwu maka Chukwu okike ya ị naghị ekpewe ma ọ gọwa ọfọ kpọọ Chukwu okike bịa taa ọjị Chukwu okike abịa ma bịa taa ọjị, you know. A na-ajụ m why achọrọ ịma does it mean na Chukwu okike does not exist in my dictionary or
So as na me clear the air on that aspect. Maybe I'm a cambo makana work if you ka tente bakute tente. No. When if them Chukwu okike. Ọ na-eme exist. Ọ mmụọ. What I'm talking about is Chukwu okike, not Chukwu okike Abiama. Not Chukwu okike Abiama. Maka na amụghị m onye nke ahụ. Mana aspa Chukwu okike na onwe ya ama m ya. Ịghọta ihe na-ekwu. Mana nke Abiama ahụ. Ihe mma Chukwu okike ezi nwa. Amụghị m nke Abiama. Amakwụrụ m onye wa Abiama. Ịghọta ihe na-ekwu. Chukwu okike ezi nwa. Aspa Chukwu okike Abiama. Amụghị m onye ahụ. There is a creator. The first unmoved mover. The primum mobis immobile. The first cause. There is the first cause. That is ihe kpatara ihe niile. The first cause without itself cost. That is ihe kpatara ife niile without nya wee nwee ihe kpatara ya. Do you understand? The one that created everything without itself created. That indivisible parts. Not that indivisible whole. Ofu. There is Chukwu okike. Mana, the concept of Ezingmanedo regarding Chukwu okike. Regarding Chukwu okike is that this energy, I call it the primordial energy. The primordial energy, the supreme creator. This energy is in the whole and is the whole. It is in every part of the whole, and itself is also the whole. It's just like ikuku. Onwolonya fụrụ ebe ikuku nwere obi. Asị na ebe a wụ obi ikuku. Na ebe a wụ ebe ikuku si apụta ụla. Na ebe a ka obi. No. Onye na-eme expect ka agwa ya na Chukwu okike bụ somebody or a being that is somewhere in a location that oversees, that created everything and oversees everything is created. It is a wrong ideology as far as Ezingmanedo is concerned. Na Chukwu okike na-ekwu maka ya bụ the force, the energy that bettered everything. The energy kewala onwe ya, o kele onwe ya eke. Ihe a na-ekwu na Chukwu, onye ka eji akpọ Chukwu okike. Chukwu okike, chi ukwu. Remember, Igbo akọwago kere ihe bụ chi. Asị na chi bụ ike, meaning energy. So, chi ukwu, that is now the grand energy of okike, of division. Okike bụ division. Ike ife to divide things into parts, into, separate things. 1/10, egburisie
Kedisia, Kedisia into many parts. That is okike. So abia Kedisia those things now into many parts. You can't hold on to one part. It's not nyawabu di chukwu okike. But every part is a part of that okike. Okike no okele ife bụ no okele onwe ya, nwere ihe ọzọ okelo. Onwe ya ka okele nya bụ ife. Asị na chukwu okelo. Chukwu okike nwere ihe ọzọ okelo na abụrụ ọkwa onwe ya ka okelo into many parts. Just like otu ezi nwa na-edo na enwere m anya, enwere m ime, enwere m ọnụ, enwere m ntị, enwere m aka, enwere m ụkwụ, enwere m afọ. Megasị all these my body parts. Ewe mpụta yasị m oke ngwa anya m nọrọ iche, ọnụ m nọrọ iche, aka m nọrọ iche. But still, all of them being independent still function as one. Okike ekele onwe ya in exclusion. That is, onwere ife oke wapụtalụ n'onwe ya na-eme exist outside of itself. But everything exists within him or it or she. But independent. Ịmara otu o si wee bụ na anya na function on its own independent, ọ dịrị onwe ya unique. Ọnụ dịrị onwe ya unique, independent. Ọnụ enidila anya to chew food. That is what I mean by that independence. Ọnụ, mouth does not need the eye in order to chew food. That is what I mean. The ear does not need anya open to hear, for it to hear. It is existing independent, functioning independently. But you see how all these anya gbakọtara wee mewe one person. That is Chukwu. Do you understand? Okike onwe ya ka o kelo. N'onwe ya ahụ ka o si wee wepụta ana anyị zọdoro ụkwụ, the solid part of the earth. N'ime onwe ya kwa ka o si wee wepụta mmiri, the liquid part. N'ime onwe ya kwa ka o si wee wepụta ọkụ, anyanwụ na ndị ọzọ na-enye ife. N'ime onwe ya ka o si wepụta ikuku. N'ime onwe ya ka o si wee wepụta osisi ndị ọzọzi, ihe ndị ọzọzi ya na-eye. Do you understand? For example, na abịa n'ọnụ mmadụ ọnụ mmadụ that exists independent. For example, n'ime onwe ya ka o si wee kewapụta ana. Mana ịmago na ana na-emezi exist with ụmụ ọkwọ. Abịazie kịta na ana ahụ, ukwu isi a na-epugasị, ahịfịa na-epugasịzi na ihe ndị ọzọzi. Otu a ka ọ dị. For example, ọnụ mmadụ n'ime ọnụ a ka eze dị, n'ime ọnụ a ka ile dị, n'ime ọnụ a ka enwere other parts of the mouth. But they are all mouth. Abịakwa n'anya enwekwa parts of the eye. Asị oge mme biology, retina, kekwa nke nwanụ. Both those that aid in capturing image, in interpreting it, and then sending message to the brain and all that. And we're parts of the eye. But all of them bụ gịnị? Anya. Otu a ka ọ dị mmiri. Abịagwazie na mmiri enwekwazi ụmụ anụ nọ na mmiri and all that. Nya nke ọbụla oke wapụtazi with ndị ọkwazi ebirizie nya a na-function. But all of them function as a whole. There is no one that function separately. Okike kere ife niile, but not outside. He did not create
outside of itself, but within. And the kamkukwa, if for that creator that created all these things out of itself, ya bụ ịbịakwa ịchọ inwetekwa that same creator, igbokọtakwa ihe niile ahụ ọnụ. For example, na ya sị ukele onye bụ ezi nwa Anedo, will you go and point at my eye and say that this is ezi nwa Anedo? No. My eye is not alone the perfect definition of my whole. Do you understand? So, that is my understanding of Chukwu Okike. Now, ebe watagoro na ihe niile ekele ka agbakọta ya ọnụ, nya jikọta ya ọnụ, ọ bụrụ da Chukwu a na-ekwu maka ya. So, are you now expecting me to tell you that to describe a certain being somewhere and tell you that that is Chukwu Okike? It's not possible. Ka m kwukwa ọzọ, ka m gbazie, ka m kọwa ọnụ ndị na-ajụ m, why don't you call Chukwu Okike in your rituals and all that? Listen, ana m akpọkwa Chukwu Okike, mana ka m kọwarụ gị ife. Ihe niile Chukwu kele eke, o nyechara ihe niile ọrụ. Division of labor, ihe ọbụla o kewapụtara nwere unique role ọ na-play in the whole. For example, ana nwere unique role ọ na-play in creation. Do you understand? Ana mmiri nwere unique role ọ na-play in creation. Everything have unique role that they play in creation. Onye si go fa duties to perform. Now, mụnwa bụ mmadụ now. I relate with this Chukwu through my fellow cheese. Maka na ihe niile si n'ime Chukwu Okike wee pụta bụ chi. Ama m ịghọta ihe na-ekwu. Ihe niile si n'ime ya bụ Chukwu Okike wee pụta, that is okewapụta n'ime onwe ya bụcha chi. Kpata na-ekpokọtazie efe nche niile ọ bụrụzie chi dị ukwu. Ịghọta ihe na-ekwu. Mụọ na onwe ya mụ bụkwazi chi. Ezi nwa Anedo ya na-afụ, awụ m chi. Enwere m chi. That makes me a part of that whole, of that okike. Ana aizodolo ụkwụ bụkwazi chi. Mmiri bụ chi. Anyanwụ bụ chi. Ikuku bụ chi. Ukwu ụkwụ akwụ n'ilu m bụ chi. Ogiri isi akwụ n'ilu m ebe a bụ chi. Kele afọ ya, plantain akwụ ebe a nụwa, ọ wụ chi. Ukwu nkwụ akwụ ebe a, ọ wụ chi. Kedu gasịfa? Everything you see in nature bụ chi. Now, all these chi relate with themselves in perfect harmony. That is why the highest point of spirituality to attain is harmony with all creation. Harmony. Onya bụ na-ebia nya, asị na onye anụ a, o attain go that bliss. Bliss. Harmony with all creation. Oneness. Ofu. So now, like, mụa na onwe m bụ mmadụ, and ị ga-aghọta na ihe niile anụnwa bụcha chi si n'ime Chukwu Okike wee pụta. They work hand in hand. Onye ọbụla needchara ibe to make complete. That is why a human being that exists mana onwe ha anya is incomplete. A human being that exists mana onwe ha ọnụ is incomplete. Do you understand? So all these parts of the whole function to maintain balance.
na mụnwa bụ ezi nwa Anedo for example, ọ bụrụ na agụụ gụọ m, amarụgo m na ebe m enweta nri mmeri bụ na ebe na ana, because ana bụ nyawa nwere that responsibility and duty imepụta nri. Therefore, what will I do? I go to Ana and ask her for food. And otu wes bear na mo need the neighbor through practical demonstration. Practical demonstration. Na me woro nya bi ha nchoro akunye mi n'ime ana. Ewo m si ana no we fa ka nchoro in a multiplied manner. For example, no ka nchoro. Ewo m woro ofu mkpụrụ ọka wee jekwunya wa ana ahụ. Ewe mboga ana woro ofu mkpụrụ ọka tinye na ana asị m ana biko nalụ m ọka na ọka ka nchoro ma ọka na-agụ m. By that practical demonstration, ana aghọtago na ihe ị na-edere bụ ọka, ọ ga-analụ gị ya. We collaborate with other elements ya na ya na-alụkọ, or multiply ya that ọka ahụ nyere ya. In few moment time, ngachigha dị enweta m nnukwu ọka. Need homo, listen, I don't need ma ọ bụrụ na ọka gụrụ m agụụ na nne gụrụ m agụụ akpọkube m Chukwu. Kedu Chukwu na-akpọzi? Ana m akpọ Chukwu, kedu onye wu Chukwu, kedu kwa Chukwu ọzọ nna die ndị anụ ka m chọrọ o meere m ya. Ịghọta? So na ana ka m agakwuo maka na mụ n'idiri nni onye m nni n'idiri m ije network ike gwụkwa. So na ihe m na-ekwu bụ na ọ bụrụ na agụụ gụọ m nọ nni ka m chọrọ n'idiri m ije kpọwa Chukwu ka onye m nni nọ ihe mmemme ya bụ gị na-ejekwuru m ana maka na ama m na ana ụnyaahụ na-amịpụta nni. Owekwu ande ọbụla agụụ gụwa m ejekwuo m ikuku si ikuku mgbanye nye m nni. Ịghọta ihe m na-ekwu maka na ọ bụla oke na ọrụ ya o nwere onye ketara ya nụ n'ọwa ana ka ọ ya wunyezie nyawa ọrụ a ọ mazi ka ọ ya esi were dọta ikuku obere dọta mmiri obere dọta anyanwụ obere wee mee ihe ọ ya eme mepụtara m ihe m chọrọ. So na ọ bụla nni gụọ m eje m kpọwa Chukwu okike maka gịnị? Chukwu okike a na-akpọkwa have already assigned duty to his own parts. Ihe ọ chọrọ bụ go to that ịgba Chukwu kịta anụwa for a particular thing, ọ ya sị go to that part of me ketara ọrụ a ka ọrụ arụ gị ya. For example, na mmiri na-agụ gị kịta ị na-akpọ Chukwu okike ka onye mmiri ka ị ṅụọ. Chukwu ya sị go to that part of me that I have already given and assigned that work that does it. And what is that part of him that does the work? Ọwụ mmiri. Ijekuru mmiri ṅụọ. Do you understand? Enwere hierarchies. Then abịazie kịta anụ ana m na-agwa ọnụ na agụụ gụọ m n'ọnya ka m na-ejekwu onye m nni. Ana nwepazili hierarchies, departments under the same faculty akpọrọ ana. For example, na abịa na ana enwere dị ana n'onwe ya chịkọtara ihe niile ahụ. Then enwezili abịazie na ana ahụ enwezili mmụọ ndị ọzọ bụ mmụọ ana dịka agwụ, dịka ogbugbu na udofa, dịka chi mmadụ, chimuso na mmụọ ana. Enwelu ngwu akpụ na ihe ndị ọzọ mmụọ ndị ọzọ si na ana wee pụta ife.
all these more they still function as ana. Mana abịakwa onye ọbụla n'ihe ndị a mkpọrọ afa nakwa mmiri ọtụtụ ndị ọzọzi nwekwalụ special areas of specialty, different departments within the same faculty. And above faculty harboring many departments. The school no way the whole school that now contain many faculties, and under all the faculties many departments. That school no way that the university no way again that chukwa balafa. And of which I be at that university. A man na faculty of law. Law, law, Morgana faculty of natural sciences. Esem no this faculty buchuku. Morgana faculty of environmental sciences. Nke nọ nie. Esem no nya bo chuku. Morgana faculty of arts. Esem no faculty no nya bo chuku. No, ihe bụ chukwu ahụ na that in this analogy na about the totality of the whole school that comprise all the faculties and their various respective departments. Mama ghọta ihe na-ekwu. So ihe anụ abụ nghọta mgbasalu chukwu okike. So ngwa na-asị na ọ na-abụ nna aga ọfọ na maha akpọchukwu. Answer nne ya ga-ebu yes and no. Yes bụ na sometimes